ka ọ dịgodo kọmishọna steeti a na-ahụ maka ego ọlụ nakwa ịhazi ego ọlụ Chiamaka Nnake Oliakụ Chiamaka Nnake emego ka amata na Anambra steeti bụ steeti nke abụọ n'ala anyị bụ Naịjirịa bụ nke wepụtagoro okwu n'ego ọlụ nke afọ na-abịanụ. Oliakụ Nnake eme ka amata nke a n'Ọka n'oge o nwere ọgbakọ yana ndị eji okwu ha agba izu na amụma maka ego ọlụ nke afọ 2024 nakwa amụma eji ga-amalite n'afọ 2024 wee luo n'afọ 2026 n'ihe niile atụrụ anya ịhazi ọlụ nakwa ọtụtụ ihe dịgasị iche iche. Ka anyị kpọbata Amaka Chibuzo Okoye. Ya bụ nzukọ bụ nke ejiri akwalite ntụnye ndị mmadụ n'ụzọ esi eme atụmatụ ego ọrụ kwa afọ ọbụla. Ya bụ nzukọ bụ nke dọtara n'ụlọ ọrụ gọọmenti dị iche iche na steeti a, ndị eze ọdịnala, ndị aka na-achị obodo, ndị nọchitere anya ụlọ ọrụ gọọmenti dị iche iche nakwa ndị ọzọ eji okwu agba izu na obodo nakwa ụlọ ọrụ ndị nkịtị nwe. Ndị bịara ya bụ mmemme were oge n'otu n'otu wee tụnye ụtụ ha na otu a ga-esi mee ka ya bụ amụma ego ọlụ bụ nke ga-eweta mmepe tụrụ atọ na ezi ọchịchị na Anambra steeti bụrụ nke gara ọfụma. Kọmishọna na-ahụ maka ego ọlụ na Anambra steeti bụ Oriakụ Chiamaka Nnake, kọmishọna na-ahụ maka ahụike Dọkịnta Afamobidike na kọmishọna na-ahụ maka njem nlegharị anya omenala nakwa inwe aṅụrị bụ Comrade Don Onyenji nọrọ n'otu n'otu wee kwue mkpa ọ dị na ya bụ atụmatụ bụ nke ga-eneba anya n'ihe niile ga-eweta mmepe na Anambra steeti n'afọ na-abịa abịa ma kwue na ya bụ atụmatụ bụ nke ga-emepe ụlọ ọrụ ahụike dị iche iche ma kwalite ebe nlegharị anya na Anambra steeti. Ndị eze ọdịnala bịara ya bụ mmemme bụ ndị tụnyere ụtụ ha na ya bụ mmemme nke gụnyere eze ọdịnala na-achị Aguleri bụ Igwe Dọkịnta Michael Idigo nakwa nke na-achị Neni bụ Igwe Demian Ezeani bụ ndị nọrọ n'otu n'otu wee kwuo mkpa ọ dị na enebara anya n'ebe nchekwa nakwa ihe ịma aka n'iru iji mmiri na-ama Anambra steeti aka n'iru n'okwu nke ha dị iche iche ka onye ọda akwụkwọ ọkpụtọrọ nke ụlọ ọrụ gọọmenti steeti a na-ahụ maka ego ọlụ bụ Oriakụ Stephanie Kerry Ụzọ nọrọ kwuo mkpa ọ dị na ndị eji okwu agba izu na-atụnye ụtụ ha n'ịkwalite mmepe obodo nakwa ego amụma ọrụ kwa afọ ọbụla. N'okwu nke ya ka onye kwutere okwu n'aha ndị President General bụ Maazị Donatus Oji nọrọ kene Gọvanọ Chukwuma Soludo maka atụmatụ One Youth Two Skills bụ nke eji akwalite enyemọrụ na Anambra steeti.